n'akwụkwọ mmadụ ka a na-akwa ọdị ka a na-akwa fara ọ na-adị mma amụta nwanyị amụta ihe amụta nwanyị amụta ibi ya onye eze anana ka mba na-eze okwu n'obi ihe ka a na-ayọ Chukwu anọrọ uwe rie nka ụwa n'aka ndị uru ọla niile olu ume eke n'ụlọ niile ka onye chiri ya efere maka na mkpụrịba mmanụ ụkọ ji egwu ga-eberịrị akwa ọnwụ dike gwuru ya okwu mgbe mbọ na ọ bụ ụjọ na-atụ ya ịgbara aka na-azụ ala onye ji ije aka onye ji ya adịghị agba aka achụ nwaanyị mgbe elu ụgbọala ọsọ mpụ nwatị ka Chukwu ziri gị ya ọ bụrụ na mmadụ nwụọ mgbe elu ụgbọala ọsọ abịa n'obodo asị na eze nwụrụ obodo a na-ama jigi mgbe elu ụgbọala ọsọ ọ bụrụ na eze nwụọ obodo a na-agba gara asị onye ọbụla jide onwe aka maka na eze nwụrụ eze ga-eji ite ogwegwu ala ọnwa ya ka ọ lụọ ya nwaanyị a ga na-awa n'ebe Elizabeth nwaanyị gịrị mmụta nwa na-enwetichara esi otu ihe ngaji na-abụ n'ịtọ ọkpọbachie na-aga ebịa ka ha rie n'ụzọ abanye abatọ dị n'egwu ọnwa jiri ya ha na-ese eze beduwi na nana onye na-ekiri eke ya dịrị mma ịkpọ ntụ agbanwe dị ka isi agbagharị ya kparịta adapụta achọkwa chọrọ ebegbu ubi n'ọba oke ọgbanye na ọsụ ihi chụkwa na ndị nzuru agbakọtara ka m gwa m eziokwu na fada pọta ata na chọọchị ekwela na bifo na nwoke bụ eriri nwaanyị ekwupụ bụ eriri dibịa nwa mbụba akụwasị ya igbo iwu ọsụ ajọ otu bụ arụ atụrụ onye kwuru ekwu okwu ngwa mgbe amaghị mgbe o kwuru njọ mana kere na ntị bụ nka okwu na-abịa abịa na okwu ebie n'ime mmadụ ka ị mara ezie anyị enweghị eze abụọ n'ụwa karịa Chukwu ya ga-adịrịma ilele ma ilele ndị nwegwu amara ilele ma ilele ndị nwegwu
Anyị nabatara nna egwu anyị. Nna egwu m ka m nabatara n'ọgbọ onye ka a na-akpọ the double direction. Aka na-eburu iche tomato egwu onye abụghị ụtọ nwanna dị ụtọ nwanna dị nwanne nwanne ụlọ ụtọ nwanna dị abụmata egwu mụ na gị ebe agba ahụ ejide agba ụlọ ụtọ nwanna dị n'okpuru nke na-agbagbu